ndị ọma oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na Alaba steeti Abia na-abịara gị nke taa bụ Wednesday abalị 22 n'ọnwa Mee afọ 2024 ma bụrụkwa ihe eke n'ala Igbo. Na mmalite gere isi akụkọ ndị hirodo na akụkọ anyị taa. Ụlọ nzukọ Senate ga-enwe nnukwu ọgbakọ nke ga-abụ banyere nsogbu ndị ọchịnnama na ndị ọrụ ugbo na-enwekarị. Nnamdi Kanu na-ama ikike ụlọ ikpe nwere ikpe ya ikpe ebubo nke ịgba ọchịchị mgbe okpuru a na-ebo ya. Gọọmenti steeti Abia egosipụtala njikere maka ịhazi ntụliaka ọchịchị kansụl ma ọ bụrụ na ọ nyochasịa usoro ọchịchị kansụl na steeti Abia. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke taa. Chezie ntị gị ka ị gere ya n'uju. Ụlọ nzukọ Senate anabatala mkpebi nke ịhazi nnukwu ọgbakọ nke ga-agụnye ndị ọnụ na-eru n'okwu nakwa ndị ọrụ ugbo iji lebara ọnọdụ esemokwu nakwa nsogbu nke na-adapụtakarị n'etiti ndị ọrụ ugbo na ndị ọchịnnama nke ga-eduzi ụlọ nzukọ ahụ imebe iwu ndị nke ga-abụ gbasara ọnọdụ a. Emere mkpebi a ngwa ngwa omeiwu Esa Jibrin kpọtụrụ uche maka mkpa ọ dị ịtụteghachi ime obodo anọ dị na kansụl Ọmala nke steeti Kogi nke ndị ọkpa egbe wakporo mebisie ihe ma gbuo ndị mmadụ n'ogige ahụ n'okpuru iwu nke akwụkwọ ala anyị nke 41 nakwa 51. N'oge arụmarụ ụfọdụ ndị omeiwu tiri mkpu ka enwe iwu nke ga-amachibido ịchị nnama akpagharị n'ụzọ na-ekwesịghị ekwesị, ebe ndị ọzọ gbarụrụ ihu otu ndị agha soja si na-adabere n'ubu ndị gọvanọ steeti dịgasị iche iche maka ego nke ha ga-eji na-arụ ọrụ nke kwesịrị ha. Ụlọ nzukọ ahụ mechara nabatakwa arịrịọ nke omeiwu Adams Oshomole ka ehiwe otu ọtawa ike iji nye ọgbakọ ahụ aka n'ụzọ ga-ekwesị ekwesị n'akụkụ ndị dị mkpa ikwu okwu banyere ya n'ihe ịma aka ndị enwere nakwa nkwụsị nyere nsogbu ndị ọchịnnama na ndị ọrụ ugbo na-enwekarị nke ghọrọla nsogbu gbasarala onye ukwu na onye nta n'ala anyị ugbu a. Onye isi oche nke ndị gọvanọ steeti dị na mpaghara ugwu ma bụrụkwa gọvanọ steeti Gombe Inuwa Yahaya ekwuola na ihiwe ndị uwe ojii n'Ogo steeti ga-enyere ndị gọvanọ aka ịlụso enweghị nchekwa ọgụ nke ọma n'ogbe ha dịgasị iche iche. O kwuru n'ọnọdụ ebe ndị ọrụ nchekwa nọ n'ogo etiti na-eme ka aka ghara ị na-erute ndị gọvanọ maka ịrụ ọrụ dịra ha n'ubu dịka ndị isi nchekwa nke steeti ha dịgasị iche iche. Ka o si na-adị, gọvanọ Yahaya rụtụrụ aka na nke a bụ okwu gbasara ụkpụrụ iwu nke ga-agabigakwanụ usoro ime iwu. O kelere onye isi ala Bola Tinubu n'ọchịchị ya maka igosipụta nkwado nyere ụkpụrụ iwu ahụ ma kwuo na obi siri ya ike na ụlọ nzukọ ukwu ala anyị ga-agbapụ ya ọsọ n'okwu a, ebe o mere ka mara na ndị gọvanọ adịkwala njikere maka inye ụkpụrụ iwu a nkwado ha. Ihe karịrị mmadụ 40 ka akụkọ na-ekwu na ndị omekome egbuola n'obodo Zurak Company nakwa nke Bandalala mpaghara Bashia nke kansụl Wase na steeti Plateau. Ụfọdụ ndị kansụl Wase ndị gwara ndị akụkọ okwu kwuru na awakporo obodo ha n'ime abalị Mọnde mgbe ha nọ na-ezuru ike site n'ọrụ ndị nke ha rụrụ n'ụbọchị ahụ. Ndị omekome ndị a dịka ndị obodo a siri kwuo wakporo obodo ha n'otu mgbe ha mụnyere ụlọ ndị mmadụ ọkụ nke dugara n'ọgba aghara ebe 10 mmadụ ebe a nọ na ya gbuo ụfọdụ ndị ebe ndị ọzọ nwetara mmerụ ahụ. Ihe karịrị 10 mmadụ 3 ka a na-ekwu na egburu na obodo Company Zurak, ebe mmadụ 10 ndị ọzọ ka egburu na Bandalala. Ọtụtụ ndị nwetakwara mmerụ ahụ, ndị ọzọ na-efu efu ugbu a.
ndị uwe ojii lara ezumike n'okpuru usoro ntụkọta ego ezumike akpọrọ CPS n'aha mkpirisi zọchiri na ụlọ nzukọ ukwu dị n'Abuja na njegharị iwe n'ihi ụgwọ ezumike eji ha na otu esi jiri aka ike tinye ha n'usoro ahụ. Ndị alara ezumike nọchitere anya steeti dị iche iche ndị kwara arịrị banyere ụdịrị ịta ahụhụ nke ha nọ na ya n'ihi ọdịda nke ụlọọrụ kọmishọn ụgwọ ezumike ha dara n'ịkwụ ha ihe ndị ruru ha mesiri ya ike na ha na-akpọku ọchịchị etiti ka ewepụ ha n'usoro ntụkọta ego ezumike ahụ ma hiwere ha otu bọọdụ ndị uwe ojii maka ụgwọ ezumike n'ọdịnihu. Osote onye isi oche nke otu kọmitii ụlọ nzukọ maka ndị uwe ojii bụ Yanusa Akitunde onye metara ndị uwe ojii ndị alara ezumike ebere ma kwuo na ụlọ nzukọ ukwu ga-ezute onwe ha n'ọgbakọ ha na ndị isi ndị uwe ojii ga-eme iji hụ na a ga-edozi nsogbu a. Ọchịchị etiti ekwuola na ihe ha chọrọ ịkwụ dịka ụgwọ ọnwa opekata mpe bụ 10,400 dịka otu kọmitii ụzọ atọ n'ụgwọ ọnwa opekata mpe laghachiri maka mkparịta ụka ka otu jikọrọ ndị ọrụ biliri pụọ n'oge mkparịta ụka ahụ gara n'ihu n'izuụka gara aga. N'ọgbakọ ha, ọchịchị etiti kwupụtara ụgwọ ọnwa ọhụrụ a ha chọrọ ịkwụ ịbụ N$54,000 na-abụghịzi N$48,000 ha kwuburu izu gara aga na ha ga-akwụ. Ka o si na dị onye isi oche nke otu NLC Joe Ajaero na otu ajụjụ ọnụ nke legidere anya o mere kwuru n'otu jikọrọ ndị ọrụ anabataghị ụgwọ ọnwa opekata mpe ọhụrụ ahụ dịka ọ kọwara na enweghị ebe ọ gara aga ma ya na-elepụ anya na nke ọchịchị na nke ụlọ ọrụ nke ndị ọrụ chọrọ ka akwụọ ha bụ N$6,000 nakwa N$15,000 bụkwanụ nke ha ji n'aka na-achọ ka akwụọ ha. Ọgbakọ ha nke agbachiri ụzọ hiri odo n'ụlọ oriri na nkwari nke Nikon dị n'Abuja ka a kọwakwara na ọ gara n'ihu taa ebe a ga-eme ka anyị mata mpụtara nke ya bụ nnọkọ n'oge na-adịghị anya. Ndị ọkaiwu nke onye ndu nke otu na-achụ nta nwere onwe ala Biafra Nnamdi Kanu eji agbaala akwụkwọ na-ajụ onye ọkaikpe nke ụlọikpe ukwu etiti bụ ọkaikpe Binta Nyako ma ụlọikpe ahụ o nwere ikikere nke ikpe Kanu ikpe. Akụkụ nke akwụkwọ ikpe ahụ agbara na-ajụ ma ụlọikpe ahụ o nwere ikikere ma ruokwa eruo ikpe Kanu ikpe n'ebubo nke ndị eboro Kanu na nke mbụ ya, nke abụọ, nke anọ, nke ise nakwa nke asatọ na-ekwu na ekwesịrị ịkachapụ ha n'ihi na iwu eji buo ebubo ndị ahụ adịghị n'akwụkwọ iwu ala anyị. Ha rụtụrụ aka mkpebi nke ụlọikpe tribunal mba ụwa abụọ megidere nwụchi nakwa njichi nakwa ikpe nke a na-ekpe Kanu nke na-adaberekwa n'akwụkwọ iwu Naịjirịa. Ala anyị kwesịkwara irube isi na mkpebi ahụ. Ha gara n'ihu kwuo na iwu nke eji ekpe Kanu ikpe ka ọ dị ugbu a bụzi nke a na-akagbuola ma kwuo na enwezighị ihe àmà nke na-akwado ikpe Kanu ikpe ma gbakwunye n'ime nke ahụ bụ mmetọ nke usoro ikpe. Ndị obodo Okuama lọtara alọta n'obodo ha dị na kansụl Ugeli South nke steeti Delta na-akpọku ọchịchị etiti, gọọmenti steeti ha nakwa ndị ihe mmadụ na-emetụ n'obi ka ha gbatara ha ọsọ enyemaka n'ihi na enweghị ihe ọbụla ha nwere ugbu a dịka ọ bụ ihe ha ga-eji malite ibi ndụ dịka ihe ndị nke ha nwechara bụ nke a lara n'iyi. Ha dịzị ka ndị na-amalite ndụ n'isi. Na nlaghachi ha n'obodo ha gosipụtara nchegbu na ka ọ dị ugbu a ebe obibi ha, ụgbọ mmiri ha niile, ụlọ akwụkwọ, igwe na-enye ọkụ transfọma bụcha ihe ndị a lara n'iyi ma gbakwunye n'usoro ịkpata ihe afọ ha ga-eri adịzighịkwa ugbu a dịka nke ahụ lakwara n'iyi. Ha gakwara n'ihu bụ ebubo na ndị omekome si n'obodo ndị gbara ha gburugburu na-agbabata n'abalị wakpo ha ma bukọrọ ngwongwo ndị nke ha nwere fọrọ afọ.
ọchịchị steeti Abia egosipụtala njikere ọ dị ugbu a ịhazi ntụliaka ọchịchị kansụl ngwa ngwa ọ nyochasịrị usoro ọchịchị kansụl nke ọma. Onye kọmishọna steeti a na-ahụ maka ọchịchị kansụl nakwa echimechi ọdịnala Ụzọ Nwachukwu mere ka mara nke a site n'okwu nke ọ gwara ndị ntaakụkọ mgbe ọ tụpenyetụrụ ha azụ banyere mpụtara nke nnọkọ otu ije ozi steeti Abia nke hirodo n'obi ọchịchị dị n'Ụmụahịa. Maazị Nwachukwu kwuru na nke a bịara dị oke mkpa n'ihi na n'oge ọchịchị dị ugbu a batara ọnọdụ kansụl nakwa nke ọchịchị nọ na ya retọrọ eretọ. Ọ gara n'ihu kwuo na gọọmenti agbanyere nnukwu ego na mmepe nke kansụl mmepe nke kansụl 17 dị na steeti Abia iji hụ na a ga-enwe uto nke akụnụba nakwa mmepe ime obodo bụkwanụ nke a ga na-ahụ n'anya. Aka na-akwụ ụgbọ ọchịchị steeti Abia bụ dọkịta Alex Oti enyela ndị ọrụ nchekwa niile iwu ka ha were aka ngwa ngwa napụta ụmụ akwụkwọ atọ nke otu nne na nna mụrụ nke otu onye ọgba tum tum zuru n'ikwu anọ n'izu ụka gara aga. Onye kọmishọna na-ahụ maka ozi Oke Kanụ kawara onye gwara ndị ntaakụkọ okwu n'ihe ndị nke akpara na nnọkọ otu ije ozi nke steeti a kwuru na onye gọvanọ gosipụtara mwute n'ihi ọnọdụ a. O kwuru na gọvanọ ji aka ya kpọọ nne na nna ụmụaka ndị a na-efu efu ma nye ha mmasị obi ike na steeti Abia agaghị agbahapụ ha n'oge dịka nke a. Onye kọmishọna gara n'ihu kwuo na onye gọvanọ nyere ntụziaka ka ndị ọrụ nchekwa niile zọpụ njem ishi imi n'ala ma chọpụta onye ọgba tum tum ahụ ma napụta ụmụaka ndị ahụ na-enweghị ụkọ ọbụla nke ga-akọ ha. Ụlọ nzukọ steeti Abia na-akpọku gọọmenti steeti a site na ọfịs osote onye gọvanọ onye bụkwa onye isi oche nke okwu gbasara agbata oke na steeti Abia ka o leba anya na mwakpo ọhụrụ ndị obodo Ụkpa dị na kansụl Udukpani nke steeti Cross River na wakpo obodo Isu dị na kansụl Arochukwu maka esemokwu oke ala nke dugara n'ọnwụ otu onye ebe ndị ọzọ nwetara mmerụ ahụ n'ogo dị iche iche nke mere ka ọgbaghara dịrị n'ogbe ahụ. Nke a na-abịa dịka ọnọdụ dị mkpa nke onye ndu nke ụlọ nzukọ nakwa onye na-anọchite anya mpaghara Arochukwu n'ụlọ nzukọ steeti Abia bụ Honorable Uchenna Okoro kpọlitere uche n'oge ọnụnọ ha. Honorable Kalu kọwara na nke a aghọọla ihe na-emezi kwamgbe nke tarala isi ndị mpaghara ọ na-anọchite anya ya dị 40 n'ọnụọgụgụ. Ọ rịọrọ ụlọ nzukọ ahụ ka ha nye ndị nchekwa niile nọ na steeti a iwu ka ha welitetukwu aka na nchekwa n'ogbe ahụ iji gbochie omerembụ ime ọzọ. N'akụkụ nke ya, ọnụ na-ekwuru ụlọ nzukọ steeti Abia bụ Honorable Emmanuel Emeruwa kpọrọ ndị omeiwu ibe ya ka ha nabata mkpọtụ uche a ma kpọkuo ọchịchị steeti Abia ka ha mee ngwa ngwa ebe onye ntaakụkọ anyị nọ n'Ụmụahịa bụ Kingsley Chibuike onye webatara anyị akụkọ kwuo na nke a bụ otu o siri gaa ebe a ga-emekwa mkparị ụka nke a n'ụlọ nzukọ nke gara n'ihu taa n'ogige ahụ. Onye rektọ nke ụlọ akwụkwọ mahadum nka na ụzụ steeti Abia Dọkịta Christopher Kalu Okoro na-ekwe ndị niile lara ezumike nka n'ụlọ akwụkwọ ahụ nkwa na ụgwọ ezumike ha ka a ga na-akwụ ha n'oge kwesịrị ekwesị n'okpuru ọchịchị ya. Dọkịta Okoro kwere nkwa n'oge nnyocha hirodo n'ogige ụlọ akwụkwọ ahụ bụkwanụ nke eji na-amata ndị bụ ndị lara ezumike site n'ụlọ akwụkwọ ahụ n'ezie. Na nkwa ya nke o kwere nye ndị a lara ezumike, onye rektọ ahụ kwuru na iji maatụ na ya ji atụmatụ n'aka nke bụ ịkwụ ndị lara ezumike nka nakwa ndị nọ n'ọrụ n'ụlọ akwụkwọ ahụ ụgwọ ọnwa ha n'otu ụbọchị, na-ekwu na ịkwụ ndị lara ezumike ụgwọ abụghị nsogbu n'ihi na ụgwọ ọnwa ha site ugbu a ruo ọnwa 5 nọ chimchim ma na-ekusi ọkụ. Ọ gara n'ihu kpughee na ụgwọ ọnwa nke ndị ọrụ ụlọ akwụkwọ ahụ agaghịzi na-esite n'ego gọọmenti na-akwụnyere ụlọ akwụkwọ ahụ na-abịa, kama a ga-esi n'akpa ego gọọmenti steeti Abia dịka ebugarala usoro ịkwụ ụgwọ nke ụlọ akwụkwọ ahụ n'isi iyi nke ụgwọ ndị a na-akwụ na steeti Abia.
ọ ka bụkwa n'oge akụkọ ụwa na-Enyimba TV dị n'ala Aba steeti Abịa ka akụkọ ndị anyị na-anụ si na-abịara gị ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri naanị nọsi ike ebe ahụ maka na mụ onwe m na-alata buru n'obi na ịka nọ ya maka na ọ ka bụkwa n'oge akụkọ ụwa na-Enyimba TV dị n'ala Aba steeti Abịa ka ị ka na-ekiri ka m gazie n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka ka fọrọ n'akụkọ sitere mba ofesi ihe karịrị 1,000 ndị mmadụ anwụọla na mba Mozambique n'ihi nleghara anya ahụike nke a na-eme na mba ahụ n'ihi na mfanye aka n'ụkwụ nke ndị ọrụ ahụike malitere na ya bụ mba. Mfanye aka n'ụkwụ nke otu jikọrọ ndị ọrụ ahụike ruru mmadụ 50,000 malitere izu atọ gara aga ka mkparịta ụka banyere ọnọdụ ọrụ ha kụrụ afọ n'ala n'etiti ha na gọọmenti mba ahụ. Ndị dọkịta anọghị na mfanye aka n'ụkwụ a maka na onye isi nke otu ndị ọrụ ahụike Anselmo Muchave bụ onye kwuru na ọtụtụ n'ime ndị dọkịta ndị akwụna nke onwe ha. O kwuru na akụkọ gbasara ndị nwụrụnụ bụ na mpaghara nke ogbe Mbane nakwa ogbe Sofala ebe a na-enyochabeghị ọnụọgụgụ a site n'aka ndị ọrụ mgbasa ozi. Ụlọ ọrụ ministri ahụike nke mba Mozambique n'oge gara aga na-ebu ndị ọrụ nakwa otu jikọrọ ha ebubo kachasị ndị nke ọkachamara n'ọrụ ahụike na ha bụ ndị na-etugharị ọnụ, ndị nlekọta nọọsụ, ndị dibịa akparamagwa, ndị ọkwọ ụgbọala nakwa ndị nhichasị ihe bụ ha bụ ndị ganyere aka na-afanye aka n'ụkwụ a n'ihi ihe metụtara nchọnchọ ego ndị nke a na-enye ha nakwa oku ha na-akpọ ka ebutecha akụrụngwa ọrụ n'ụlọ ọgwụ dịgasị iche iche maka ị na-arụ ọrụ n'ụzọ ọgbara ọhụrụ. Maazị Muchave kwuru na ndị ọrụ malitere mfanye aka n'ụkwụ ahụ n'ihi ọnọdụ na-emenye ụjọ nke ha na-ahụ n'ọrụ ha ebe gọọmenti jụwara isi ime ihe maka ọnọdụ a. N'akụkọ akụnụba, ọnụ ahịa nke mmanụ gas anyị ma dịka dizel nke ebe nshipụta mmanụ Dangote siri agbagolu ugbu a site n'ọnụ ego a na-erebu ya bụ Naira 940 maka 1 lita ruo 1,100 naira maka 1 lita n'ihi ọdịda nke naira na-ada ma ejiri ya tụnyere dọla nke mba Amerịka. Ozi a chịkọtara na-ekwu na ọnụ ahịa mmanụ dizel nke si n'ebe nshipụta mmanụ ahụ gbagoro site na ya bụ ọnụ ahịa mbụ nke ụlọ ọrụ ahụ mapụrụ ọkwa ya na ọnwa Eprel n'ihi ọtụtụ ihe ndị nke akọrọ gbara gburugburu mkpakọrịta nke naira na dọla na-eme. Ụfọdụ ndị na-adịghị azụ nnukwu n'ihe metụtara mmanụ dizel na-ekwu na a na-eresi ha 1,100 naira maka 1 lita n'ihi na nke ha na-azụ ebuchaghị ibu. Ndị mgbere ahịa mmanụ dizel kwuru na mbuga ahụ bụ nke ọnụ ahịa mmanụ dizel asị n'aka ụlọ ọrụ nshipụta mmanụ ahụ dị n'Ekpe steeti Lagos bụkwanụ nke akọwara na ọ bụ ịla azụ nke naira kpatara ya. Ọ bụ eziokwu na ndị isi nke ebe nshipụta mmanụ ahụ ekweghị ekwu pim mgbe a jụrụ ha ajụjụ gbasara nke a. Otu o si na-adị, ndị ahịa mmanụ nke dizel a kwuru na ọnọdụ a bụ ihe ha na-ahụzi ugbu a. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, onye nkuzi kochi nke otu egwu bọọlụ Chelsea bụ Mauricio Pochettino ahapụla otu egwu bọọlụ ahụ dịka ọ haziri naanị maka otu agba bọọlụ na ihe metụtara nduzi nke o duziri otu egwu bọọlụ ahụ na nkwekọrịta onye lawa n'etiti ya na ndị otu egwu bọọlụ Chelsea bụ ndị bekee. Otu egwu bọọlụ ahụ a na-akpọ The Blues gbara ndị nke isii na asọmpi iko Premier League nke gwụchara agwụcha ugbu a n'ihi ha nke riri ha na ngwụcha nke agba bọọlụ nke ikpeazụ ma bụrụ ndị na-esoghị na asọmpi iko Champions League n'ihi na ha etozughị oke maka ya. N'ime afọ abụọ, ndị nwe otu egwu bọọlụ Chelsea emefuola ihe karịrị €1 n'ịzụta ndị ọgba bọọlụ ọhụrụ. Otu egwu bọọlụ Liverpool meriri Chelsea na agba ikpeazụ nke iko League Cup ma gbalie otu egwu bọọlụ Man
City elu maka mmeri n'iko FA Cup. Ha nwere ike itozu oke maka iko Europa League ma ọ bụrụ na ndị Manchester abụrụ ndị nke ga-ada ada maka ịma aka ikpeazụ nke iko FA Cup. Ndị ọma, otu a ka ọ hanye n'akụkọ ụwa nke taa, mana tupu apịachie m ya, geghachi ntị n'isi akụkọ ndị ahụ hiri odo n'akụkọ anyị taa. Ụlọ nzukọ Senate ga-enwe nnukwu ọgbakọ maka nsogbu ndị ọchịnnama nakwa ndị ọrụ ugbo. Nnamdi Kanu na-ama ikikere ụlọ ikpe nwere ikpe ya ikpe maka ebubo ịgba ọchịchị mgbe okpuru a na-ebo ya. Gọọmenti steeti Abia egosipụtara njikere ọ dị ịhazi ntụliaka nke ọchịchị kansụl ngwa ngwa o nyochasịrị usoro ọchịchị kansụl. Ekele m gị n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ gee ntị, na-asịkwa gị chebiri anyị echi mgbe akụkọ ụwa ga-abịakwara gị n'Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia. Abụ m Ezinne Mmadụ na-asị gị ka chi bọọnụ.